sage iya watide sambulumbuli akreka ikakwaraka di nkeke ouwa owu sage iya watide sambulumbuli ouwa denu dio owego nyowu wanyo hanta owu mulumbuli ouwa Afrika ikakwaraka di nkenke wow owusage iya watide sambulumbuli Afrika ikakwaraka di nkenke wow owusage iya watide sambulumbuli ouwa denu dio Benduka. Onkwe. Benduka. Ele mgbe bata. Good afternoon, sir. Ndewo. Elon. Ndi mbagokwan. Aro dị ha. No. Emekwana ọ bụ na mma aka m ewetara gị ọrụ a ka iso na-asa ụzọ ahụ na mọchụwarị maka na ọrụ a ya efiti gị. Ọ ya efiti gị ọfụma ka njugodi gị biko nwanne m nwoke abatara m afụbeghị ọnya Ọ nọ n'ụlọ ahụ. kamgbe nya m batara afụbara nwanne m nwoke Abalị abụọ gara aga ka m fụrụ ebe okokọsị nwa ụmụ akpa na ngwongwo ọ kwajuru n'ime chi ihu n'ama. Ya ọ batarube. chi ihu n'ama Chineke ahụ nze gị ekele dịrị gị ahịa nne mmiri kịta atọwa m iko n'obi ọcha ntị ụwarụ ezigbote ụra ka ọ bụrụ maka ọ gbata kịta o nweghị okwu m aka n'ike bụ iwe m chọọ ka ọ wepụta mpaị ọ na-ala ka iwepụta Ị na-ekpe ekpere na nwanne nwoke na-efu efu. Kedu nke bụ na ọ ka mma na ọ batara? ọ gara mma ka o fuo kịta mba uru nzuo ike na be anyị ọkwanyere gị ugwu okpu nne gị anụwa onye ọkwanyere ya ugwu na onye aka ịnọ n'onu ọkwanyere gị ugwu n'aka ga ọ bụzi nke gbara aka na akwụghị n'arụ ọkwanyere ya ugwu kedu ebe ọkwanyere gị Wee nwayọ. Nye m ohere mgbe ọ bụla na-ekwu pepepe. Ya nwa mama je ebe meti ndị okenye je mmeje ebe nne bụ oge na-akwa pepepe. ka mgbazi gị ọrụ omere n'obodo adịrọ mma ọ gịzi m na ihe abịa ka ikpezie anyị mana mmadụ afọ gị anya ka mgbakwa gị ọnya ka imegide wee rie ego ndị tanka sụrụ enye gị ego ka idozie obodo iweje gị ego ndị tanka sụrụ ọ dịghị iche na ọ ya adịrị gị mma arụrụmanụ unu na-arụ n'obodo a ka m gwa gị eziokwu mma agbapụsị unu niile afọ n'obodo a onwekwa onye ghara ija ọ bụrụ na anya ego okporo ụzọ unu ri ọgịnị ọmụ ka ị na-akpọ adịrị bụa n'obodo a ka m gwa gị eziokwu ọ bụrụ na ịchagharị ha mma agwa obodo niile ibiri ego ndị tanka sụrụ ego obodo kemgbe ịba moto n'ụtụtụ eji wee rute gị erute ọ dịkwanụ mma nwanne ọdụnze ihe aghọta ihe na ihe mere n'ime ime miri ememi ejighị anya dị mma eji ụka ekpere ọ dịkwanụ mma ọ bụ na ọ dịghị mma ọ karịa ka mma ihe ọkụkọ bụ mmiri achụ dị ya mkparị nne nwoke ọbụla enweghị ego jee rie mgbaru ọbara gwụrụ ya n'ahụ onye ahụ gwori anwụ ọ gafere ndị nwa anwụ na-aga ije ebe m chere ịlụ nwaanyị ka nwoke ibe m gbọghara m anya wee buru mmiri pụkpuo m anya were acha gwọjuo m anya n'ihi gịnị enweghị ego si na ama apụ njem ifuru ọnwa oyibo a mbịara aga na-esi obodo ala ma enweghị ego gidigwom ego abụ ụmụ mpipi ego na ego gidigwom ka m eji ala ihe ọbụla asị mmadụ na-eme eme ka o wee nwee ego ama eme iti jara so ego ka ịchọta n'obodo a ego gwa m ọbịbịa m bịara obodo a kama m agaghị eji ego la agbagbuo n'obodo a Chineke ya anabata m nye m oche kwesịrị na ogenye m dị so ego ka ịchọta n'obodo a ọkarịa otu a ego ka ịchọta n'obodo a ihe ego na-eme onye enweghị ya ihe ego na-eme onye enweghị ya efukwana Mercedes nwoke m ahụ jiri kparị m ebe m jere ịlụ nwaanyị
ọkwa uchie ụka Mercedes nọ ka 330. Ihe mmadụ na-eme onye enweghị ego otu a ọdụ nze nwanna ihe ego na-eme n'ebe ọ batara na ihe ego na-eme ebe ọ na-abata n'ọka 330 Mercedes ka mmadụ ji gwe ya bụ ọ bụ na mgbuo ozu n'obodo a lawa gịnị ka nji n'ọka 330 eme kekiri dị anyị kwuru ebe a bibụ nwunye mmadụ fere ebe a when did the number man I know back and abia na ha mana anyị n'ebe a ha man I know ba go kicho I want to get make me when did you chọrọ egwu ka know ba when did you na ba know ba abịrị bụ nwunye afọ ị na-asị m ha man I Dai ka gini aso webia. Onwo ke kalobi. Ofuma O kalobi. Si no cho. Bi matuzo asiri pe. Iko kwa ni fesie. ọgwasị go m ife niile Iko kwa ni fesie. ọ kọwasịrị m ife niile Ika no obi. ọ karụ m obi ruo echi ọfụma nụ Ichele nwala. Nara ke nwo. ezumezu na aṅụrụ anya pụta okwu agụ ego abụrụ nsọ bụrụ atọ Nala nwo. keke nye ụzọ ṅụ keke nye ụzọ ṅụ ọ dị nze ọ na-anụ Se mo bia. Ngara. ọ na-anụ ọkụ Ngara. Se mo wa. ọ dị nze ọ bịara ọ na-abịa nwayọ nwayọ Oju ago. Ego. Ngara. Ngara. ọ dị nze ọ bịara No. ọ na-eme ka ọ na-ajụ oyi ọ na-eme ka ọ na-ajụ oyi No. Se mo. ọ dị nze Obe wa. Na mo to tia. ọ jụọ n'oyi ọ jụọ n'oyi Oh, na jide. Wanya na aka gị. jere n'aka nke m na-etie Machalukwa. Benki anyị ji wee fesie. gịnị ka o so kedu ihe sie kedu ihe ọ na-eso Benki anyị ji mbọsị ọbụla ịchọ idina nwaanyị. Gbaa mbọ yipụ benki a n'aka gị tinye ya n'akpa. Enife nna gwa gị. uche m bịa Mechi imetụ nwaanyị aka o. Mechi ime ndina. Dị sure ndị ripụrụ nke a n'aka gị. Enife nna agwa gị. ọfụma
asasi. Oh, pakai bagi. So, ini so ane bini nagasa. Onye bukwa moto nke abataba anyị otu. Onye ama na ụzọ adịghị mma, o wee buru moto a na-aga ebe a. Onye dị ya? Iburu ndị moto a na-abataba anyị. Onye dị ya? Akwụkwọ nwanna. Akwụkwọ bata moto ka anyị bara uru. Ife adịgo ma ọ sụgo. O setiela kacha akaja akwụkwọ bata moto ka anyị bara uru. Akwụkwọ bata moto. Ihe adịgo mma. Ife adịgo mma. Maka na iji nwe gwọrọ ọgwụ ego. Ọkwa ọgwụ ego iji nwe gwọ ọ dị ya. I were go ihe njabụ nwoke. Wee jegoro moto. Wee gwuo nya n'ike. Gote moto. Odo asị m ụmụ bata moto n'ife adịgo mma. Ka mgbakọ eziokwu moto ọ ga-agbagọ. Ihe a iwepụ na arụ ga-agbagọ. Ticha. Ka anyị tinye. Moto a ebe ọ bụla onye dị m na oke ijigo moto a ọ ya agbagọ. Ka anyị kụ. Tichara ya. So ị letara anya ọgwụgwọ mmụọ bụ nwanne gị nwoke ka ị ga-eji wee gwọ ọgwụ ego. Onye mechike n'ọnụ ife ya mechike n'ọnụ na-enwe nchere n'ibe mechie n'ọnụ. Shut up! Mechie ọnụ! Onwe bụrụ m ka ị ga-eji gwọ ọgwụ ego. Mmụọ bụ nwanne gị ị ga-eji gwọ ọgwụ ego. Enwere ihe dị m na-arụ ego moto kpatapụ onwe gị na moto. Aga m eji ife ichie Ndụka wee gwa na ihe ahụ m gwara ya emezugo. Maka na agwara m ya agwa ọ chela nne egwu egwu ọ ga-eji gwọ ọgwụ ego. Mara ya agwa gị idiot ekwensu onye otu onye ọgwụ ego. Akịrịka ịkakwara aka dị nkenke ụwa owusa gị ihe aghọta ije sambolomboli. Akịrịka ịkakwara aka dị nkenke ụwa owusa gị ihe aghọta ije sambolomboli. N'ụdị o owu ego n'owu nwanyị ha nchacha bụ omumbolomboli. Onye na-egbu owu ụwa dị n'ụdị o onye na-egbu owu ego nwanyị Akịka ije Ndụka. Otu o si mee ije Ndụka. Otu o si mee onye nweta abụghị enwe. Uriom amụgwa afụ ka ọ bụ na mmadụ bụ Chukwu. Enwe ihe aka imebicha. Otu nke Chineke si chọrọ mma. Bịa ọnwụkwe dị ebe a. Ọnwụkwe bịara ebe a ma m ihe ọ na-akọ akọ m si ya ime ọhịa na jee mitin ndị okenye ọ mitin aga nkachi abụlọta ugbu a jiọbara eze. Mana ọnwụkwe nwanne m nwoke bụ ọsọ ihe ọma jiri nsekwa aka na Chineke mere nwanne ya amara tom. Ihe akarịrị ego ndị ọcha. Ego gbara tom nke a obere moto. O nwere nke ka nke a na-abata ọ dị ka plen. Nwanne m obi aṅụrị dị abịa ewee bụrụ iji aha m wee na-akọ mgbịrịmgba. Ọnwụkwe nwanne m nwoke aṅụrị oche nwe bụ na mbụ onye ori na mbụ onye ọgwụ ego na mbụ onye homo na m na-agụ ihe na otele na m na-agụ na otele nsị onye kpuru isi nụrụ ya onye dara ogbu nụrụ ya ma onye ntị ị ga-ahụcha n'ihe otu nsi arụ ala epu ezi Akịrịka hapụ ọnwụkwe ka o jebe n'onwe ya. Ihe ka mkpa bụ na Jehova dị ebube. Bịa anyị ekele Jehova, bịa anyị kelee Chineke dị ebube. Ichie ịdị egwu. Bịa. Ichie ịdị egwu. owusa akịrịka ịkakwara aka dị nkenke ụwa owusa gị ihe aghọta ije sambolomboli. Akịrịka ịkakwara aka dị nkenke ụwa owusa gị ihe aghọta ije
mmadụ na kweba. No. Mma kere. Ọ dị mma. Ife mọ nọkwa ya? Ife nwanne m. Ọ ya. Hey. Waya sị na nakwa. Oya. Hey. Ife ọma. Chima. Mma. Akịrịka. No. Anya gị. Nne ke gị mere. Anya na-eji. Ka anyị dali. No. Nne ke gị. Ọ bụ mma. Akịrịka. Ife idobi. Akịrịka. Ife ka nọkwa ya. Mmanya aka dịkwa gị n'arụ. Anọkwa m ya. Ị na-ashine. Ka ife anyị emekwa. Ọ gị mụchasị nnọọ dị mma nka. Ọ maka mmiri ama ọgazi na akịka ya ga-adịrịrị. Ka anyị banye ka ị nọdụ ka m kwude ndị ọjọọ. Ife ije kwado ka anyị tụmkparị. Onye jere kwudo ka ị banye. Mba nsogbu adịrọ. Ị ma mbata ụlọ? N'obodo anyị chigatazie. Anyị chigata mbata ụlọ. Dee kwado onye isi. Kado. Isi na ịma mbịa nọ n'ụlọ. Ndawa mbịazi ọzọ ka anyị nọrọ ala. Ife iwa Iji bụ akpa. Nọgide ncheza akpa na enyi. chetakwa m nwanne m nwaanyị. Nne m nwaanyị. Ọbụkọ nọ nwayọọ nke na-achọgo. Ke ka ndị adadọ mma. Ịdọkara nụ. Asọ. Ịchara adọ. Dị mmanụ. Ịchara. Ana ka nga. Aki. Ongi nwe mota. A na-eme o nwekwa nke ọzọ. Ụdị ndị a ka nchọ ka ife nwanne ụdị moto a ka nchọ ka ife nwanne nwaanyị na-aba. Ọ bụrụ ụdị nke ahụ nwoke na-ebu ka moto a. N'ime moto nkịta ahụ moto. Kọrọ abata m. Imi ilili ya. O nwere ọzọ na. Ọ makakwa ngwa ka anyị na-eje. Meghe. Nwa akịrịka nwe moto. Ya nwanụ. Nwoke Igbo ozugbo. N'ikwa na moto Chineke nna ya. Mma, iji okwe m obodo Igbo. Nke na-aga ahụ Akịrịka ịkakwara aka dị nke ụwa owusa gị ihe aghọ Ije nke atọ ya. Ya asụpịa. Eziokwu. Ọ dị nnọọ ya bụ na anyị na-eje nnọọ ụdị ije a everyday. Baịbụl sị mmadụ detụ m ire ka ịfụ na ndị ọsọ. Ọkwa nna agbaghị oge ahụ ọ dịka ka apụ ke na-apụ ka ịghọta ije. Imi nile ya. Eziokwu ka nna agbaghị. Nke a bụ mbido. Anọ na ndụ nkwụ na-abịa. Anyị na-elikwa ụdị ego anyị leta. Nke kịta bụ obere ego ka anyị riri. Ịkọ adịgo nnu. Site n'oge a na-akọ ọkọ n'isi. Ngwanụ nsogbu adịrọ. Ka anyị banụ n'ụlọ. Mba hapụ n'ụlọ. Mbọsị m ga-aba n'ụlọ. Ma abụ ya wuti alakiriti. Ọ ga-ada mgbe m ka m kpọnana. N'ogbe ya niile ga-ama na m ga-aba ụlọ. Wuti alakiriti. Ogbe ya niile. Kiki si nwechu nwa chọrọ nga bleti na pocket gị. Nyegodi na-egote ring. Iminile. O nwere nke na-egote ring na-enwe ọkụ na transmit onwe red onwe black onwe blue. Iminile. Black onwe red onwe white. Ngwanụ na igote nke ahụ ewerezie nke a ka mụnwa chọrọ. Ọ gold. Ọ bụrụ gold m. Nke a ordinary ring. Nye m. Nyenu m ring anụ nke enyi na-emekwanụ ka ọ na-love ọzọ m. Mbe sikwa na ihe were jidebe. Eziokwu. Mba mana ọ bụkwa na ị chọghị werekwa ring gị. Mba nsogbu adị jide. Mụ were ọkụ ya. Jide nsogbu adị. Ị na-emekwana ọfụma kịta. N'enu ofit ka na nke a bịa dabakwa na nke a. Dabakwa na nke ije bụ na. Ịfụkwara mma ibe dị mma. Ịnwa ihe dị mma. Ka m bie ego maka ọ dịkwanụ ka nwa na nwa.
o jezuo ma ahụ ka onye akpị gbara ozugozienu ahụ m etu ibi niile arụ m etu ozugo ngwa iya abịa na ka ị nọbanụ bịa ka ị bịa ndị a datụrụ ihe ọ ya dị ka anọ m n'igwe eziokwu ngwanụ ka ọ dị ngwa ka ọ dị owuso gị ihe agbada anya owuso gị ihe aka n'obi tọba nke gị tọba ifi ga-eme ewo owuwa owuso gị ihe agbada anya owuso gị ihe aka n'obi tọba nke gị tọba ifi ga-eme ewo owuwa onye na-asa asa akpọ na mmiri akịrịka ịkakwara aka ebe Brother. n'ịmakwa ọ bụrụ na ọ bụrụ na ịbụ nwanne m nwaanyị asị nka nje gị n'ife Abi. nruo na n'ọcha lokal gọọmenti gị n'afọ ife eje m na-adazi from adazi eje m ego konukọsi ya ngwọtọkọ na ngwọtọkọ kedu ụmụ nwoke na-abụ agwa kedu otu ha si agbado gị ha na-asị gị I love you I need you nke nke ha na-agwa gị agwa Anọ m na obodo Akịrịka bata and ogote m so nga mbịa fumoti ya so ihe ji wee si ụlọ akwụkwọ gị ebe ị na-agụ mahadum gị ka ị mara ihe ncha niile dum yara ime na ihe ọjọọ ị bụrụ ihe ọjọọ bịa ebe a ka ị jụọ m na nwa akịrịka onye bụ akịrịka na-emoto akịrịka gote n'enye akịrịka ji m wee gwọrọ ọgwụ ego mụ ka o ji go moto o ji ya wenye m n'ike akịrịka wenye ya n'ike ọ bụrụ ịghọta ahụ ka ịghọta ihe nna gwa gị nwanne m nwoke ofu nne m ofu nna m wee were mgbe gwọrọ ọgwụ ego ị mara gịta ịkpọta m nwaanyị nne nwaanyị dịka nwoke ibe m ka m metụ ya aka ka ahụ m kwụrụ ọtọ ahụ mara nwanne m nwoke ji nwe gwọrọ ọgwụ ego oge mmadụ nwaanyị na-eso na akịrịka ji gwọrọ ọgwụ ego ọmadị akịrịka alụmadị akwụkwọ nna ọba nke ị na-eje ebe ụnụ ka m na-eje ebe ka unu sikwa nwa mkparị nwere na ya mekene adakere onye ejikwana nke onye nwaanyị na-ekene gị nọsensị ime nnọọ iru ka ọ na-efere ya ịdị interested ọ bụ na nkwe ekele kịta esi mmanụ m dị interested kịta nne ekweghị ekele isi ọ dị ka ma ọ dị interested enwe dị jealousy ya bụrụ ring ahụ ka m sị ka nye m ring ahụ ring ahụ dapụrụ ụmụkwọ yesterday night ka m chọrọ ime ekpere wee zite that ring m wee tie ya ka njisi je nye ring ya na bụ nụnụ ring ahụ fukwa n'efu agbapụtara m ya debie n'elu kọbọd ka nlahụ ụla tazie n'ụtụtụ chọzie ring afọ ọmịa ofugonu ama mma ezu dị ezu ọ kwesị na ring ahụ abụghị gold
maka ọ bụ na gold aka m isi nọ ndị ohi mana ebe isi na ọ bụghị gold amanụ m ihe a bụ pastọ ihe a pastọ anyị ring ọ gọziri m nji eme travel eziokwu ihe chi ya n'azụ ije n'ọgositekwara ọzọ ifi onwe nke na-eme mba nke ya bụkwa na ọnwụ ka adịrọkwa m hey hey kekwa nke bụ hey ọkwa maka sọ ring ije na-agosite n'ụlọ ọzọ ma ọ bụ na pastọ gọziri ring ekwa na anya ofugo ekwa na anya ọ sị na ogene ifi kekwa nke bụ hey ọ ka nsi je akịrịka ịka aka dị nke owuwa owusa ihe aghọtije sabụrụ onye kpatara ego ụwa nwanne m were ego ya ụnọ onye kpatara aka ụwa nwanne m were ego ya ụnọ chibaibe nke ịtọgburu otu a dị uru ka ose ọjị mere spaya ọ gịnịzi ese n'ọdịnala ka njụ ọnụ gị nwa nọdan na ha asị m nọdan gbada biko yo maka nrụ obodo akịrịka rọ ka iji wee sị na o ji wee gwara ọgwụ ego ka ọzi na Chineke goziza wee gozi n'ezi wee gonye ya moto wee zafụ ezinụlọ na-akụsasị onye ọbụla na o ji gwara ọgwụ ego gbada biko ọnọ nnọkọ ọrụ shut up mechie ọnụ gị jọt anụmanụ ụchụ eche m na ịma ihe ama m na ịma ihe ihe ka iji wee susuru from ụlọ akwụkwọ wee kwuru ka ozu a na-akwa ha akwa bịa ebe abịa ekwuchi m ntị ana m akụsasị asụsụ ezinụlọ gị ịnụgo dị ịnwere ezinụlọ ana m ajụ gị nwere ezinụlọ mma ha amakpọ gị anya mgbe ị na-amụkwa anụ m ụra ọ nọ na nrọ ọ nọ ka ọrụ oge nrọ ka ọrọ nrọ ngwa che ka m jụọ gị ụmụ nwoke onye na-akwa gị iko na nrọ saa m ajụjụ ọma mawa gị anya ụmụ nwoke onye na-akwa gị iko na nrọ ị ma asasị m nke a ọ gị ka m na-agwasa m okwu a ka ị na-amụkwa anụ m ụra ka ihe ọkwa ụmụ nwoke onye na-akwa gị iko na nrọ ka m gwa gị eziokwu ị ma ọkụ ifo gị na nwanne gị nwoke na ọ bụghịzi nwanne m nwoke ekwensu ajọ mmụọ dị onye na ka iji wee pụta sị na Chukwu gọziri gị na ya wee mere aba wee na-agba m na ndị be gị na ndị be ha ndị bi ya na ịkụsa ndị bi ya gịma idigoshọn na ya anụ dị edishọn ya anụ dị ihe anyị na-epiogharị piom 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 ụchụ ka m jee pụta mgbe m jere pụta nwa okwu ka m gwa gị mana chekwa ka m gwa gị nke bụ eziokwu ọ ka ịfụrụ ihe unu na-eme anụ m na ọbụrụ ozi akwụkwọ ka ị na-agụ na skuul na klọb ka ị na-agba unu jee na-agba egwu wee nwee ike wee na-ebu ụmụ nwoke anakpu ka m gwakwa gị na etikwara na egwu wee sị na ala dara ada adago nke kwụ ọtọ ka ya ada nekwa ala ọ na ha ada and ọ daa ụmụ nwoke bịakwute gị ịma mụ na gị ama ebikwa ebe a nwaanyị ada nọ na be nne ya enwe period ebe ọ na-enwe period bụ na be di maka ịmụ ahụ abịakwa ebe a sị na ọka mụ na gị zọ ebe a ọ dị ọkọ pọsịbụl agbachakwa ndị ya sọsọ ihe ga-eme kịta bụ ịba n'ụlọ isie nri mbata rie nri a mfụta onye nchọrọ ịfụ kịta mbata nwa ahụ a wee chọọ nri ọ bụrụ ma afọrọ nri afọ asagbuo gị ọ bụkwa ihe ị na-ezuzugharị nkụ gị m ga-akụ gị ọkwa ka ị mara amara uche gị dị ya idiot ewu gbakọkọ gị ebe a chere mgbe m pụtara na ọya bụ ebe a nwanne m nwoke were ya wee sonye m n'ike a na-ekwu na ose ebe n'ike na ụmụ nke a mmetụtụ nwaanyị otu ọdịka ọmụka ya ka ị ga-apụchi wee bịa ebe a bịa ikpe ọgụfụ oge ụmụ nwoke ahụ gị n'anya ajọkwala gị
nyere asị nke eri nke nyere onye na-ara m ringi ahụ sị m na ya maazị ka ya na ya si je ya afụ n'ahịa akịrịka asị gị ka eri nke nyere gị ya onye ka m na-ekwuru na onye na-arụ m ringi ahụ sị na ya maazị ka ya na ya si je ya afụ n'ahịa ya ya aka m onyenwa akịrịka a efichara nke eficha maka na imebigo ya nwanne nwoke ọbara nwanne nwoke ya kpọtara chemba enife na-agwa gị ọ bụrụ na emere ya iwere isi nke gị bulie ya nwa obere oge ka ị nwere anụ mmadụ nwaanyị anyị nwere n'ivi nke m nye ọ ya ada ugbu o ji afa m na-akọsasị n'obodo ọhụrụ ife ngwa gị imere ife ngwa gị enwụọ obere oge ka m nyere ya ije mụ na ego akwa ihe ndị gboo si na arụsị na-ana nwoke ihe mere mkpọwa bụ isi ya ka ọ chọrọ arụsị riri ebunurie mbi wee ka na-akwụ yọrị yọrị na-achọ ihe yọrị yọrị o ji eri ọgwụ isi onye nwe ụlọ ka ọ na-achọ elee ka anyị ezije akpọta onye mmụ na ya adịghị na mma onye mmụ na ya na-eri ekele wee kpọrọ jebe na chemba